Ụmụnne m ndị mfọ n'anya, ndewo unu. Ndewo nnọọ na akụkọ Igbo anyị, akụkọ Igbo Inspiration Gist, ebe anyị na-akọpụtara gị ihe na-eme n'asụsụ Igbo. On this channel, anyị na-amụkwa ka esi asụ Igbo na-ede Igbo. Biko, n'ụbọchị taa, o nwere akụkọ m wetara unu. Akụkọ a bụ maka onye na-eme dibịa n'ala Igbo a na-akpọ Akwaọkụkọ. Akwaọkụkọ anọnwa anụrụ m na ndị dịka ị ga-ekiri ya na ihe nkiri onyonyo a, na ndị ụka Anglican nọ na obodo New Jersey kpọrọ ya ichi ya echichi, inye ya award nke ndị Igbo na-akpọ award asambodo, gosiri na ọ mara ihe a na-eme, na ọ mara ihe ekwe na-akụ. Aghọtaghị m, dịka nwanne m nwoke a onye ụkọchukwu a na-ekwukwa n'ihe onyonyo a ị na-aga ikiri, na anyị aghọtaghị ihe nke a pụtara. Anyị aghọtara ihe nke a pụtara na onye na-eme dibịa, na-agwọ nsị, na-agwọ aja, onye na-ekwukwanụ na ya nwere ike, na ike ya nwere ka ya ji enye ndị ụkọchukwu ụfọdụ ka ha wee rụọ ọrụ, ka ụka ha wee na-aga n'iru. Ya bụ na ụka wee kpọọ ya, wee na-enye onyinye asambodo nke ịtụnye ugo, nke ndị oyibo na-akpọ award. Ị na-etube ya ugo na ọ maara ihe a na-eme, na o so na ndị Igbo ji biri n'ihe gbasara ihe ime mmụọ. Ya biko, achọrọ m ka ị gee ihe onyonyo a, ị ga-echa ya dịka nwaafọ Igbo, bụrụkwa n'onye ụka ka m na-ekwu. Kedu ihe ị nwere ikwu? Tupu okwu gị na comment section ka anyị mara ihe bụ ebumnuche gị. Daalụnụ. Ụka, gịnị ka anyị ga-asị na ụka na-emezi ugbu a? Chukwu nyere anyị aka. Ngwa daalụnụ, gee ihe a, ị ga-echa ya, ịpụta ka ị gwa m ihe ị nwere ikwu. Akwa Spiritual and Traditional Medicines of Anambra State, Nigeria, their chief monk, read official invitation to the anniversary, investigation, and community leadership and services award. Based on empirical evidence of your great services, care, and support to humankind in their various degrees of need in Nigeria and beyond, we extend this official invitation to you. Dịka onye ụkọchukwu, ekwesịrị m ikwu okwu na ihe onyinyo ahụ unu ji so hụ unu wọchiri mmalite ya. M ga-eplere unu the video na nkwuchi okwu m chọrọ ikwu. Ma biko, ọ ga-amasị m ka onye ọbụla kwuke n'uche ya na ihe onyonyo a. Akwaọkụkọ tiwara akị n'ọba ka Anglican Church na New Jersey kpọrọ nye award na a ga-echikwa echichi ọmamasịna echichi night nye award Messiah of something Messiah Meritorious MLI. So ha nye award na America. Ọ gwakwalago ha na ọ ga-abịa America. Unu ga-ahụ the video. Ma m ji chọrọ iwetara ihe a chọọchị, enwere egwu pachọpasigoro, ihe Chineke ga-ekperiri nne, ihe Jehova ga-ekperi ka ya sịkwa, afịa dị n'ụwa dị n'ụka, anyị maazị onye ziri ibe ya. Ọ egwu pachọbas. So ihe na-eme n'ụwa dị n'ụka, anyị maazị onye na-akụziri ibe ya arụrụ ala. Ihe m ji na-eweta ihe onyonyo a bụ ka ịtụlikere ya, kenye your own mind, kenye bụ uche gị, ka ihe ị chere gbasara ihe onyonyo a. Karịsịa ndị nchọrọ ka ha tinye n'okwu bụ ndị ụka, maybe Roman Catholic, maybe Anglican, maybe Pentecostal, maybe any denomination, Pentecostal, so Presbyterian, tinye n'ọnụ n'okwu a. Ma ana m ayọ gị dịka ị na-eme, gbasa ozi a ka onye ọbụla soro gị wee hụ, tinyekwa ọnụ n'okwu gbasara echichi a na-achị ichi akwa tiwara akị nke ọba. Ngwa gee ihe onyonyo a, ị ga-echa ya ugbu a, ama alọghachi kwuo ebumnobi m. Ngwa gee. So this is a message from the Anglican Church of the Messiah in the city of Glenfield, New Jersey. The Anglican Diocese of St. Ignatius Loyola, United States of America, sent this message to Kemalu ife the message in it. That's it. So
Then one man where it was 0 years. Now, oh really? Okay. So if for this letter, can go out here. The Anglican Church of Messiah, Office of Director and Director of Missions, December 20, 2022. Chief Chidozie Mangu, spiritual leader, Akwaọkụkọ Spiritual and Traditional Medicines of Anambra State, Nigeria. Dear Chief Mangu, official invitation to the anniversary, investigation, and community leadership and services award. Based on empirical evidence of your great services, care, and support to humankind in their various degrees of need in Nigeria and beyond, we extend this official invitation to you to be honored with the Messiah Humanity Leadership Award, MHL, United States of America, on Friday and Sunday, October 13 and 15, 2023, at Gala Night for the Messiah's Mission Strategy and Investigation Thanksgiving of the Anglican Church of Messiah, Plainfield, New Jersey. Kindly see the accompanying itinerary of the celebration and consider the invaluable gestures of this American church. Your acceptance of this gracious invitation will be well appreciated by us. Faithfully, the Venerable Gideon Davis Missioner, PhD, SCP, FCTP, AP, UPF, JP, Rector, Dean of New Jersey Deanery, and Director of the Global Missions. www.messiahplainfield.org and Messiah2018@gmail.com. I can assist you to do it. I'm going to my laptop there here. If you can check all over with the GT Bank, so I can put the file, send this here to the agent, get what is already in the due date. And US Embassy in Lagos or Abuja, the one you want to do. And you want your passport. Good. So here's another appointment for my dad. Feel looking for online. I'm on a battery. The one in America. Well, the other Mandocha, and America. Yes. If we invitation out there, oh, young man, you will be. And I'm on my baby, and I know you are in a bag where I'm on my. No, new one of Hana come home. Now, what even a full support. Good. Oh, partnership with the mission. No problem. Very good. I'm on a dog. Una anụgo na mbụ ọ nabatara award enyi ya ma tutu m ekwu okwu gbasara akwa ọkụkọ ndị chọọchị a si na ihe ọ na-eme dị mma. The only way to encourage him is to bring him to America and ordain him a knight of the near award of Messiah of whatever. Do you think chere na ọ bụ ezo ọ dị mma n'okwere o kwesịrị ekwesị ka eme ụdị ihe a ụka chọọchị? Gịnị ka akwa ọkụkọ na-represent? Ịma emego the society now that now ịkpata ego no matter etu ọbụla isi wee kpata the money enye gị award na chọọchị. Izu ori kpata ya bịa enye gị award na chọọchị. Ọ bụ na inwe ego akpọ mama gị chie ya ezi nne. Destroy the government coffers. As long as ego here the buff ego, you want the money, your mother will say ezin automatically. Mabage ezinna, umunneginine, ezuwanne, undanine, ezogo. Echichi di chicha, and echina church, ne promote, uzori, ne promote, arurala. Agaju, kedebonyas we utter the money. Agaju, kedotu si the money. Akwaọkụkọ. I am against Akwaọkụkọ. No. Man, I am against some certain statement and some certain thing in the name. Akwaọkụkọ si na ndo kọrọ na video ya una watch ya no get. Na the person na be consult ya. Now, the person for that challenge here that na he's talking trash. No na atwashi ona agwa. Mu amara ni he na ekwu eziokwu. I have got many videos on this hand and mepe church. Now be me ta Akwaọkụkọ ka gworo ha gwo wele ka eji mepe church nweta ego. Ona gwokwa na ogunda. Now a church of Anglican church, a magnitude church that is well respected. After Roman Catholic give Anglican.
A church of this magnitude recognize credence to activity of somebody something that is against the faith and the death of Christ on the cross of Calvary. I am saying my mind, and I would like you to say your mind. Many people will come and tell me, this is a church matter. Why bring it up? Why not call them, advise them? If he made this kind of comment, I should go private. You are live, you are so what am I saying? Akwaọkụkọ now made a ghost line that power nduka. Now this video now is a credence or support or affirmation of Dapatnia Hokuru. Can he actually achieve at this award? Why not invite him to just come as whatsoever? Maybe Igbo traditional occasion and may invite. Why in the church today him Nehemiah a Messiah? The only Messiah in the church is Christ. Any other Messiah we don't know. A man an award that gave me because on the philanthropic. Kedote should patega. Ona hang on a boss or you on a ball or of your card book or whatever. Ya your faka game mayor. On a kun on a mayor or chinek and a mayor at Jaror. That's he believe in something that gives him the money. And I've made the Guaran the Madogo. How got you go? Go and I took a coach go with it. Can hear name, can we way with a guy. I heard him video million mere. Million na kawa that the chigi akaraka chigi di. Now when I made a Gorogo, you will go, Nina walk against the choke, you are running faster than your shoulder. And that will be boomerang. Or if the native daughter we condemn, we condemn, then church, now support you and promote you. Hey, no one that calls such a say, name Abamibe Gamalite no loca. Amamibe Gamalite no loca. And American had a minute church at them. This is one of them. We have so many we have so many fake people, we have so many in the midst of Bible could do not join the multitude. They hear me church. Then I got video that very soon I got join I got one on a join you cannot stop with you. But no, all this change that Akwaọkụkọ in the Lord ministry, Jesus of International Thunder Ministry. He will not change it. Akwaọkụkọism ministry. Oh, what a pastor. Yes, I was changed the prophet Akwaọkụkọ Chineke Dozie Chief MON HIV III DDD. Oh, what a man of God. Opposite, yeah, Bible this way. Brukwe Mbare the other way. Brukwe like onyo is Jesus. Onyo Jesus. Jesus. A native doctor Doranya. Oh, Doranya, that guy is a native doctor. When I'm heard the Bible, then I go to him in the name of church. He had a bukuno. Oh, in Agakuya, Akwaọkụkọ. I don't have problem with that. My own Agakuya is Jesus. Man of God. You are a fool. You are a fool. No apology to devil. Then, sorry, I'm saying my mind. I want to say this Anglican church, you guys are disgraced.